Hello, good afternoon. Doctor, good afternoon. Good afternoon. I better come home with doctor. I leave him came on 1 year because I don't know I'm Doctor. I'm going to see me head there. I'm not just the period the actual. This one time, I'm not me here. I'm not just the period of gacha. I look not about how I go should happy period of Therefor. When you told you no should be among no me, Mamma, I cannot have. Doctor, Fudimia. Doctor Woodink, as in a good make a weekend and wine. Oh. Eating under family way. Yadime. Turn nobody me. Doctor. Congratulations. Doctor, I won't go down. I won't. Hello, Toshi, would we get where I lap you? Or what an hour? You know, do we go? I get that only we get Tigger in the under family way. Give Rob Harris or Brother Simony who can go marker. Where got tackling him. April and Abby one arm. Liberation Center. Gaga Naptragia. Mongadate the period of free. Period of good free food. Get the fool. My fogo. I'm not talking about it. Put down yourself under below. On some wash. On your laga fit and give everyone go. Morogan was making your own town. Was making who do the man note Gakajian so. You look like an. Did you look under the face? Elihono so come. Bia, sink up Romo go Pagos and go do log walk. Doctor, I check you up here. Can we go or can we put why? Mba, one on the mouth. It's a can we put one on the mouth. I saw your tigre in the end. Eh? Doctor, I'll quite the melon one. You quite a bedroom why I gave my granny Lulu. Give Bagani Bandeza, Apro Bo. Give her a big pin go. Big pin go, we are not a soft you one. I see. You better deal on why. Mirrorly make handle on my name. Can you get a woman? On your dumb on your day, boo. You didn't get a killer. On the doctor. On the doctor. Hold on, doctor, okay. Doctor la able money, everywhere. Man, a doctor came out of me a woman, him now, a woman has. Him was he wonder. I think we get a problem on. We want everybody alone. Give them one place until you get on beach eager jar long. Give it up a week. Everybody alone. Pam. Go live who got a game up. Go live when I rule or come more. Give cook war. But Lenny and we group. Ye happen over. Doctor, mistake. I give me also because I may make one mistake a weapon. Machi. Doctor Pico, Yarayaka. Tiaka na weapon take a weapon one go for 40,000. Eh? Or some Doctor. Nurse. 40,000. 1 night at that pair. I get a gig in the gig a moya. Not the way I'm going to go on mark. But I gave me happen what I clip they go walk or Hannah. But then what they hear. Ele na chon. Patient bara ha biko bara kushiwo kike eli ha ga-emere gị enyere m aka nzere ihe oriri ego nyere gị aka nzere ihe m ga-eri gị ziri ihe ị ga-eri nga ahụ charity home nekwene m mkpụrụ ọgwụ ebe ha ọ were ebe Panadol were ampicillin were Novocaine for kenenye health power gbawa ahụ mgbujishi
ma ishawa, ma typhus fever, malaria. It's your task force fever. You get what they task force. I have Weapon, you more go weapon malaria. They call Google. You go for the luggage. Doctor, I'm not taking. I'm not taking very good. A Jamaica, I'm sick of me, say, the morgan on your fish, sick in the moon. Sir, Abraham Medical Free Center. When he may know now. You got your touching the door. Net a mamma and door. Do not some guy benulo be many gobra. I get Jaga Buja. Gamenego passport. I mean a good visa. I mean international passport. Gagi Jagile illegal because when the bag left the Hine Megan and Nigeria. They got web working on Dutch Jala. Oh, but I'm not a family and big one. oh, tag me. Call not a knock and dodging, do you meet was in the Fanani. Ndo lichas they got me. Ega, love me chaka benulo belega. Oh, bye bye. But Abraham could allow us a love 110 age love for the 110 now every month by then in the but they could have come by Bama when you was divorced this day what the bread. Nakarika that bread is come we can Makamata on their bread on your good day. Go the bakery. A banana bread, mana bread again, you could get. Magababiko. Oriako. Bia wure ni ha bupu ya no ngwa. Ọrịa ọkụ. Bia nanga. Ọ nọ n'ite ofe mmadụ. Ebe onye mere onye invite n'ụlọ. Dọkịta amakwa m. Mana ihe otu o si dịrị akwa gị na-agwa ndị mmadụ ha zụso mazi ọma nwere ka ọ nọrọ ya somewhere. Ọ nọ ya somewhere. Unu kpọrọzie kpọbata pịam ozugbo ọ na-abịa unu kwopụ ọsọ. Ama maka obibi a madị m onye owu. Ọ gị kpọrọ ya gị kwezi. Onye ọhụrụ onye ahụ. Bụrụ ka m gwagwara gosi gị anyị kwesịrị otu iri ugbu a otu ilele anya hụ otu ndagari i kwesịghị iteta ụra akụta otu gị mụrụ ma ka ezinụkpom kacha mara n'ahụ aja i kwesịrị mgbe ụlọ ahụrụ gị otu gị nwụrụ gị mama gwụla gị ekwesịrị m ịnọte mgbe ụlọ m na-achọ ọchị at least ka mmadụ nwegodo relief towards your apartment ọdụ mgbe ụlọ gị eme ezinụlọ nwanụgote talie eze elu kwesịrị otu ewere gote ha magụ n'ime zoom tụrụ gote ha magụ n'ime zoom ebe enwe nọ gị gaa ngwa ote ndị mmadụ na-akwụ ụgwọ abịa ngwa elilego gị bịa nga nọsị ịrụ nọọsụ. Dọk ndewo 40,000 dọta ejiri m 40,000 but agbara m mbọ nweta 15,000. ịgbara gị mbọ ọwụ ụmụazị ibe gị na-arụ ụlọ elu rụọ nkwụsa gị gba mbọ naanị 15,000 mana ị na-agba mbọ atụwa ime ịchụkwu gba gị ganye ahụ ọdọ mana otu onye gị na-ebutere gị nsogbu anyị nwụlọ gị jọ nye ọnụ eleghị abala eleghị ime ga anya ote ka oke agbara n'ala ike nwere ego ịtaliela eze elu ote ewu nwụrụ n'ụgụrụ dị machadị machi ekwesịrị ote kpọrọ gị gaa n'azụ enwedego ote ete gị n'azụ m nga ụmụ enwe nọ gị ga-aga ote ma anya ote ndị mmadụ na-abịa gba tiketi abịa elele gị nwụrụ gị mama gwụla gị nwụchi m ike ịtọpụ ọnụ gị akwụ ụka ọ machi ibe gị ka atọwara ime maka ga enwedị na onye na-ele gị anya onye ọbụla ụnụ rụcha ọrụ nga alawa ama arọgide ọrụ ụjọ chi ihu ya wụrụ ewere mma ha aga na-ekite ụmụ mmụọ nwoke mechie gị ọnụ ọ nabiri gị anya n'ọdọ setọpụ ọgwụ gị a ga-abagịrị ọhịa
ihe ọ ga-aṅụ organic product a ga mixture organic ya aṅụ ya nwa adụkwa apụ n'ike adụkwa m egbu otu mgbe ọwụ na-aṅụ ya otu ọnwa abụọ small nwa ahụ eme vanish ịgịda ahụ ya ka ọ pụrụ ihe ọ na-eme vanish ọgwụ m ga-enye ọgwụ m ga-eme afọ ime disappear adị m eme ihe otu ndị ọdọ na-eche ebe m gara skuul wo agara m skuul na pathological institute ọ nga m nọrọ gụke m biochemistry ọ ihe m gụrụ biochemistry sochere na-agwọ ọrịa na-anaghị ekwe ọgwụgwọ. Anyị na-agwọ ọrịa na-anaghị ekwe ọgwụgwọ. Anyị na-agwọ ọrịa na-anaghị ekwe ọgwụgwọ. Ọrịa na-anaghị ekwe ọgwụgwọ. Ọrịa na-anaghị ekwe ọgwụgwọ ka anyị na-agwọ. Anyị na-agwọ ibi na-anaghị ekwe ọlịla. Anyị na-agwọ ahụ ọkụ na-anaghị ekwe ọlịla. Anyị na-agwọ afọ ime na-anaghị ekwe ọmụmụ. Akwụkwụ na-anaghị ekwe ọgwụgwọ. Ọrịa anya na-anaghị ekwe ọgwụgwọ ihe anyị na-agwọ. Anyị na-agwọ achịrị na-anaghị ekwe ọlịla. Anyị na-agwọ mgbawa ọnụ na-anaghị ekwe ọlịla. Anyị na-agwọ ụkwụ mgbu na-anaghị ekwe mgbatị. Akpa nwa na-anaghị ekwe mmeghe. Ihe na-adịghị ekwe omume ka anyị na-eme. Anyị na-eme ihe na-adịghị ekwe omume. Ụlọ ọgwụ anyị na-agwọ ihe na-adịghị ekwe ọgwụgwọ. Buru bịawa anyị na-agwọ ọrịa na-anaghị ekwe ọgwụgwọ. Ọrịa na-anaghị ekwe ọgwụgwọ. Ọrịa na-anaghị ekwe ọgwụgwọ ihe anyị na-agwọ.
enyesi a ga-agba gị ọgwụ enyesi ga-enyesi ya ga-anyesila lotu bịa nwetakwa onwe gị ide enweta onwe gị chai ka mkpọlana gị aka tụwara gị mma ịdịkwa enweta onwe gị aga m egburu gị onwe m gị pụtara ụwa sọwa ịba ka ọhịa ha nke ọbụla ịhụrụ ihu ime ọhịa akwụkwọ kpọrọ nkụ nọ gị makpụrụ ghọrọ ụfọdụ isie rapụ ham ngwa lekwe gị endr thank God ọ n'ime ambulance ka ị nọ nwa otu ishiri mee mistake from ambulance n'ugba gị gazie n'ime ili ga balance arụ onwe gị ebe a ga-asọ nụ wepụ aka n'ihe ọjọọ n'ụsọ mba ide enweta aga m egburu gị onwe m ọgwụ niile nọ ga-agbajichara gị ya n'ahụ ego ole ka ị kwụrụ m ihe ọrụ ị ga na-enweta onwe gị gị hapụ ụmụaji ibe gị bịa gba ha otu mgbe ọgwụ just 2 seconds ha na-agbakereje nke ọlụ ụnụ hụrụ ahịhịa ụnụ fodo ṅụọ agbụli nwe gị ahụ na elu hey, come, don't sit down. Come, kitchen guy, close. Ele ihe gburu bịa. Ele ka isi ebe ha ama nọ. Kpụrụ ụbọ akwara. Kpụrụ ụbọ ndị eze. Gị na-akọje gị ekwe na ọya nwa mkpi. Si ebe ahụ hụrụ yọgọ bịa nga ete Amos ọgara gị ọkọ n'ahụ. Dọkịta Dọm. Ụmụaja na-epịarị ka mmasị Amos esite nsogbu. Ka Chineke ihe ọwụli kwosara nga. Ihe ọwụli kwosara nga aga m ekwuri ote keshin ego gị wela n'ezinụlọ ọnụ. Jikwa ya ọsụsụ na nga ahụ hospital. Ụmụaji mere gị unu. Ọgụm ụmụaja na-epịarị ka nka nsuru ose site ọkụ achọrọ m ịmụ. Ka ị ga n'ide. Ka ịta ọrịa. Adụ m akọtazi sayensị. Chere nga biko. Asụ unu ji nwayọ n'ihe na-atọ ụtọ na-egbu all into glitters was good unu sụ mba ebe ọlụ unu hụrụ ọmị unu ga gwuo mmiri ka kepụta ụwa ọ ga-eji ndụ ya gala Chineke ozi ewezụga na m nweta onwe m ala gaga gụọ hospital environment and ma ama ihe m na-eme nga ugba asụ unu ji nwayọ unu sị mba mara na ihe na-atọ ụtọ gbuo egbu akakwa m patient ihe nwoke onye ga-abịa nga azịza ezu m bụrụ aka ntị ma wụlagara ya parịkwa onwe gị yipụ efe gị Negwe. Hey! Abọọla m. Akọta m sayensị. Ngwa. Contest fee. Venga. Hey! Abọọla m. Ono nyina ahane. Hey, tenga mauto dom na no denso. Mba. Dọkịta Amos, trip maka chabedo na. Emebere kile nga singa la ọsụsọ. Kwesi de nweta onwe lanu logo ga nweta onwe. Kilite. Ahụ adịbeghị mma. Nwoke am singa kilo. Kile nga singa la. Ibranga bi dora ala. N'oga mi. Dọkịta Amos. Ihe dọta na akọ gị na ha gị were akwa gị chiga m n'ile a. Ngwa gaba ga nweta onwe gị n'ụlọ. Ibranga loshom.
Nga yiri go mochari nga na ezi ike. Eso mo akpasite ose ikpo. Chere dala, Junwayo. Akpatago m sign. Junwayo. Onye ṅụta ibi aṅụta otu onye agada aṅụrị ọ dị na otu onye nwe ọrịa furu uvu. Ịmarịkwala ahụ chere ka m gburu osisi bigbuo oge gị nwụọ nga welite aka gị elu welite aka gị elu jide machine Ebe abụọla m eso ụmụ ọkpasite ọsọ katashi. Dọkịta Amos enwuru n'ọkụ. Ọrịa ọbụla nke ịbụ nwanne m buru bịawa o. Hey, bịa si bịa ebe a. Ị na-ekele mmadụ. Oh, sorry, I never knew you were here. Good evening. Please, can I see the doctor? Gịnị ka ifuge kwuo okwu ihe mmadụ ga-anụ anụ kwuo okwu na I want to see the doctor. dọkịta bịa ehe. Good evening. Doctor, please, I need some medicine. I'm not feeling well for some days now. What's Amakwa m ihe ọ na-asụ kemgbe o bere ebe ọ na-asụ azụkwụrụ azụ na nghọta m ihe ọ na-asụ si ka ị bịa ịma ị gara ka gị n'ala bekee ị ga-anụ ihe ọ sụrụ. agara nke m n'ala bekee echi m mba ofesi ọ bụrụ na ọ wụ onye ọcha ara ihe mụ na ya na-aba anyị were eze kpee kwere ngụ anyị were English ote tapịa onwe anyị ihe anyị nọwụ n'ala Igbo onye ọbụla nọ n'obodo n kwesịrị ịmụ ka esi asụ Igbo ma amụgụ n'ụlọ ma amụgụ n'ama as long as na ịwụ nwa afọ Igbo Igbo speaking tongue kwesịrị ịmụchi gị n'iru otu amapụta ya na-asị m na ọsọ sepịrị Igbo don so. Okay, sir, actually, I was born in Lagos, so that's why I can't speak Igbo. Ah, hey, sir, actually, I'm going to Liberia, I'm going to USA. Mandam na USA, hello, has Igbo. Ma forget that no Lagos has Zulonga. Yoruba no, what the case? Doctor, please, I'm not feeling well. That's why I came. Oria bedego. Achineke krem na gnaw. Oria na agwo nga ada English. About sickness here, English oughtn't here. So ge talk agwo ogo oria. Hobala Igbo language. We understood, we cure you. Nonsense. Abati bani le. Amuzego na Lagos aibulaga. Na biko me here. Agbete efege. Hello, doctor. Please, can you attend to me and stop singing? Mega attention. Mkoshi singing. Niwo la Elizabeth of Zion. Queen Elizabeth. Bread. Sickness have. Lihana degun. Ngwa, kowa. No, I'm not feeling well. I think it's fever. Yes. I've been having cold for some days now. You've not beat yourself for them days. Here no ga wo ma agbara. Ishile ni mo nwa go vanish here. You were ghost of the ghost. Anyway, ari ogwa na enye ndị na-ada awo onwe ha. Hono nga ị ga-aṅụ ya. Ngwa. Nanam ha atọ. You know n'ime each sachet contain 10 tablets. Washitacha ha niile out 30. Could you on once or the gala pamigada pakam this year? Ngacha ha niile ego go 10,000 naira. What? Doctor. What? 10,000? I don't understand. How am I supposed to take them? Chere go di babem. Ị hụrụ ọgwụ nke ọgwụ ndị ọrịa anya. And ile anya o memegbo expire. La expire date. Ile anya n'anya o nwere ke dị ka anya pusu ka ụdọ adịcha mma ka o were ekele ekwe before ya eme expire. O si tugwa gere eke. Okay, take. Eye drum. Anya. How am I supposed to take them? Finish once. Otu mgbele. At once? At once. It's not possible. No, I said I'm having fever, not this. Imo tige sha agwo nwa ge bia wasa kai gwogo. You are having fever, not this. Ngwalawa. Igi singo gbara ikpogo mpoko gbogo. Oya.
Go Singapore. Singapore. I'm gonna go. Gana township mo go te Igbo. Igbo ni no watala go no da na Igbo. Give am gwa motige. Na re kwa re nkwa. Ah boy chede. Boy. Sorry. It's all there for you. All there for Irene is 25 years. No, who is 25 years. Madam. Uni ono papo. Dika gini. Hey. Onye na-egbu opi ike. Oh. Nnukwu dọkịta ya nwe ihe ji wee bịa na ike ya nwazi control. Ya ka ọ na-anyụ shebe niile ndị agbata obi m niile agbafusichala. Ụmụnne ya agbafusichala. Ndị agbata anọzina ma lekwana ihe m ga-eme awụ na ụmụnne ya. Aga m hapụ nwa m. Nna m biko. Jide ọchị gị aka. Ọrịa ọkụ. Bịa nga. Ihe na-akwụ mmemme ngị daa na. Bịa bụrụ onye ga-agbachi ya ọchị biko. Bụrụ ya baa inside chere m anyị ga akpọta ya. Agaba iku ni eku ka ga me. Ga ase mkpụta ya ga ata ga eku. O chenjela atmosphere fe. Ọka na-egbutu. Ọmbịa. Agla. I'm happy. Oh. Biko jidekwa ya aka n'ike, o. Ngwa. Biko na-aba n'ime. Ntondo. Ndubukwa ego. Dọkịta ihe mere n'ụwa ọka wizizi na anụ ya nwezi ihe ọ wụrụ m nwa. Ya family shit riwe ke go. Ele how igbale ya. Magini. Isi magini. Inu da nya daga ni ka bom. Nya daga olenga. Dok, ele bu dinya. Nya go biage pata gi wure go fina pa. Udo ni biage se bia anu ma dok o gini o emere gi ya me. O gini ni kwa ni ye. Makwa ni wa n'ọja. Maka Chineke krem na ga iwa n'ọja. Dedu nwe ipere ka ga were shenyi jogo n'ọnụ. Ge huch. Ya ina na. Dok ya. Madam. No, suga ba mo. Ya do agba. Sekala. Nnukwu dọkịta anyị ele. Nnukwu onye wo amudu nnukwu ya wo obere dọkịta. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.